Udo dịrị unu. Taa bụ ụka 13 n'oge adabanyere na emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile, ndị ọbịa niile nọ n'ụlọ ụka tata, na ndị niile nọ n'akụkụ ụwa dị iche iche, ndị nke anyị na-afa ga-achụ aja maasị tata. Na aja maasị nke tata, Cosmas na Ethel Emenogu na-enye Chineke nna ekene maka amala ya niile na nchekwaba ya niile, ya na ngọzi ya niile na ezinụlọ fa, mana yọkwazi Chineke nna ka o mezuo fa ebumnobi fa niile. Ekene ọnwụ bụ ya na-enyekwazi Chineke nna ekene, mana yọkwazi ya ngọzi ya na nchekwaba ya n'isi Udoka Abada na Lota Abada, ndị nke na-echeta emume oge eji wee mụfa n'ọnwa anụnwa. Skola Ọgamaka na yọkwazi ngọzi Chineke na nchekwaba ya n'isi Kelechi Ụmụnnakwe na Lotachukwu Abada, ndị nke na-elota oge eji wee mụfa n'ime ọnwa anụnwa. Godfrey na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba nke Chineke n'isi Godfrey na Edith Chuke ya na ezinụlọ fa niile. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na yọkwazi Chineke nchekwaba ya na ngọzi ya n'isi ụmụaka niile n'ụwa niile, ya na n'isi ụmụfa, ma na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi nwafa nwaanyị bụ Nkiru Cynthia Anụnwa Ọrapue. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi nwafa nwoke Izuchukwu Chuke. Felix Anugwom Senior na ezinụlọ ya na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi nwafa nwoke Agora Felix Junior Anugwom. Ogoke na-eji ike ezinụlọ Ogoke na-eji ike na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Luke Sunday Ejike. Helen duru ihe sie na ezinụlọ ya na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Hillary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, Kevin Nwaọgwụ ihe a na-achọ, Kate Okoye na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi nwanne nwoke Charles Onyebuchi Ibe ya na nwanne nwanyị Sabina Oji. Innocent na Antonia Ọgụgụa na ezinụlọ ya na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi Colinus Eyirimbe
ọgụgụa. Obodo ukwu Union of America West Coast Family na-ayọkwazị maka ezumike mkpụrụ obi Rita Nwagbo. Umeobi Family na-ayọkwazị maka ezumike mkpụrụ obi Catherine Umeobi, mama fada anyị onye nke rapụ Tọzdee gara aga. Ka mkpụrụ obi ndị a ekwupụtara anyị na mkpụrụ obi ndị niile kwenu gagoro aga. Onye isi nchụaja anyị nke maasị tata bụ ụkọchukwu Anthony Ume. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tinyekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onyenwe anyị nọnyere unu. Ụka nke 13 n'oge na-adanyeghị n'emume ọbụla akpọgoro anyị ndị yọrọ anyị ajamasị ya n'ụzọ pụrụ iche. Anyị niile n'ofu n'ofu nwere ebumnuche aka mkpa nke anyị ji bịa. Anyị na-ayọ Chineke mgbaghara maka mmehie anyị iji kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa anụnwa, ka anyị gbakwunyekwazie ebumnuche dị iche iche nke anyị ji bịa. Mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na anyị emehiego. Ezinna mere anyị ebere, Onyenwe anyị. Biko mere anyị ebere, n'ihi na anyị onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha. Onyenwe anyị mere anyị ebere, Onyenwe anyị. Nna mere anyị ebere, na anyị emehiego. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ. Kristi mere anyị ebere, o Kristi.
ebere Kristi mere anyị, n'ihi na anyị emehiego. Kristi mere anyị ebere. Onye nọ n'aka nri na na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mere anyị ebere. Onye nwe anyị biko mere anyị ebere, n'ihi na anyị emehiego. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otuto dịrị Chineke, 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 otuto dịrị Chineke. Otuto dịrị Chineke, ka anyị rịọ arịrịọ. O Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ìhè site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama
mee ka anyị chawapụta mgbe niile na mmụkesi nke eziokwu gị site na adị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Onye nwe anyị gwara Elaịja sị, gaa tee Elisha nwa Shafat onye Ebel-Mehola mmanụ ka ọ bụrụ onye amụma ga-anọchi anya gị. Elaịja hapụrụ ebe ahụ bịakwute Elisha nwa Shafat ebe o ji ehi ekekọrọ abụọ ụzọ 12 wee na-akọ ubi. Mgbe ahụ o so nke 12 na-aga, Elaịja abịarute ya nso were uwe mwụda ya wụkwasị ya n'ubu ya. Elisha hapụrụ ehi ya gbasowe Elaịja n'azụ. O kwuru sị, hapụ m ka m gaa kelee nna m na nne m, emechaa aga m abịa soro gị. Elaịja zaa ya sị, gawa, laghachi azụ, o nwere ihe ọbụla m mere gị. Elisha laghachiri azụ gaa were ehi abụọ ekekọrọ ọnụ gbue. O ji osisi ndị ehi ahụ eji jikọta ha kwanye ọkụ eji sie anụ ha. Emesịa ọ kpọkọtara ndị mmadụ nye ha anụ ahụ ka ha rie. N'ikpeazụ Elisha hapụrụ ụlọ ha pụọ iso Elaịja ịbụ onye na-enyere ya aka. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ya. Ife anyị ga-aza bụ, onye nwe anyị, gị bụ oke m, zanụ ya. Onye nwe anyị, chekwaba m, agbapụtakwala m na nchedo gị. Agwara m onye nwe anyị sị, gị bụ Chukwu m. Onye nwe anyị, gị bụ oke m na iko m, ọ bụ gị bụ ụgwọ m. Aga m agọzi onye nwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m ọbụna dị n'abalị. Ana m akpọba onye nwe anyị n'ihu m mgbe niile. Ebe ọ nọ n'aka nri m, aga m akwụdosi ike. N'ihi ya, Obinna aṅụrị, mkpụrụ Obinna egori, ahụ m guzosiri ike n'udo, maka na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'etiti ndị nwụrụ anwụ. Ị gaghị ekwe ka onye ehighị ire ure. Onye nwe anyị, ịbụ oke m.
ga-egosi m ụzọ ndụ, aṅụrị zuru oke n'iru gị, n'aka nri gị aṅụrị dị ebighị ebi. Onye nwe anyị, Igbo oge mọ. Onye nwe anyị, Igbo oge mọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Galeshia. Mgbe Kristi gbapụtara anyị, ebumnobi ya bụ na anyị ga-abụ ndị nwe onwe ha. N'ihi ya, kwụrụ unu chịm, unu etibekwala onwe unu n'ụzọ na-agbụ nke ịgba ohu. Ụmụnna m, dịka unu si mara, oku a kpọrọ unu bụ ka unu nwere onwe unu, ma hie n'aka n'anya ka ị nwere onwe unu nke a ghara ịbụrụ unu ohere ịdị na-achọ ihe ga-abara sọsọ unu uru. Kama werenụ ọrụ ịhụnanya nyebere ibe unu aka ebe ọbụla. Otu mkpirisi okwu chịkọtara ihe dum edere n'iwu bụ, hụ mmadụ ibe gị n'anya otu isi hụ onwe gị n'anya. Ọ bụrụ na unu agaghị na-atagbu ibe unu, unu ebuso ibe unu okwu n'ụka, na-adọkasị onwe unu n'ibe, kpachara n'anya unu. Ma ọ bụghị otu ahụ, lee ka unu si ala nzukọ n'iyi. Ka nsi otu a kwuo ya, a sị na ọ bụ Mmụọ Nsọ na-edu unu. Ụjọ ịdaba n'oke ọchịchị nke anụ arụ adịghị, n'ihi na ihe anụ arụ ochie anyị chọrọ bụ ime ihe naanị ihe ọjọọ ahụ megidere ihe Mmụọ Nsọ chọrọ ka anyị mee. Ihe ọma ọbụla anyị na-eme mgbe Mmụọ Nsọ na-achị ndụ anyị abụghị ihe ndụ anyị chọrọ. Ọchịchọ nke ndụ anyị na ọchịchọ nke Mmụọ Nsọ anaghị adakọta. Nke a mere o ji bụrụ na ịgba mgba na-adị mgbe niile n'uche anyị mgbe anyị chọrọ ime ihe ọbụla, n'ihi na ọchịchọ nke Mmụọ Nsọ na ọchịchọ nke anụ ahụ anyị na-agbalị ichi mkpebi anyị banyere ihe ọbụla anyị chọrọ ime. Ma ọ bụrụ na Mmụọ Nsọ na-edu unu, unu anọghịkwa n'okpuru iwu. Okwu nke osebiri ụwa. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God. You sing it again. Reigneth. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe nkwube nwụdị bụ gị na-ege ntị, ọ bụghị bụ nwere okwu nke ndụ ebi. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, praise the Lord.
nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Oge eji ewego ya n'eluigwe na-abịa nso, Jesu wee kachie obi na-azụ ije n'ụzọ esi aga Jerusalem. O zipụrụ ndị ozi ka ha bute ụzọ nke a pụrụ banye n'otu obodo Samaria maka ịkwado ihe eji anabata Jesu. Ma ndị obodo ahụ jụrụ ịnabata ya maka na ọ na-aga Jerusalem. Mgbe ụmụazụ ya bụ James na John hụrụ ihe a, ha sịrị, Onyenwe anyị, ị chọrọ ka anyị kpọtuo ọkụ ka o si n'eluigwe bịa lepịa ha? Jesu tụgharịrị gbawara ha mba, ha wee gafee n'obodo ọzọ. Mgbe ha na-aga n'ụzọ, ha zutere otu nwoke sịrị ya, aga m eso gị ebe ọbụla ị na-eje. Jesu zara ya, nkịta ọhịa nwere ime ọnụ ebe ha na-edina, ụmụ nnụnụ nwekwara akwụ ebe ha na-edina, nwa nke mmadụ enweghị ebe ọ ga-edina zuru ike. Onye nke ọzọ ọ sịrị, sowe m, zara ya, ka m buru ụzọ gaa bie nna m. Ma Jesu zara ya, hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ndị nwụrụ anwụ. Ọrụ gị bụ ịga gbasaa ozi ọma nke alaeze Chineke. Onye nke ọzọ sịrị, nna anyị ukwu, aga m eso gị, ma aga m ebu ụzọ gaa si ndị ikwu na ibe m nọ n'ụlọ nọdụ mma. Ma Jesu sịrị ya, onye ọbụla ji ọgụ ya malite ịrụ ọrụ n'ubi, mesịa hapụ ọrụ ọ na-arụ lewe anya n'azụ, ekwesịghị ịba n'alaeze Chineke. Ozi ọma nke oseburu ụwa. Otito dịrịnụ Jesu, onye jisie ike. Enwere m afọ ojuju isonye na ajamasị nke ụbọchị tata. Abịakwuo m last Sunday, bịakwa tata. Onye isi nchụaja nwe parish wee sị n'ọmụnwa ya ka maasị nke tata. Enwe m afọ ojuju maka ya, isonye mụ na ụmụnne m ka anyị sonyekọ ọnụ n'ime Kristi wee chụọ Chineke aja nke ụbọchị tata, aja ekene, aja otito, aja mbunye elu, aja mgbaghara na aja ekene. Last Sunday ahụ m bịara, anụkwa m mgbe a na-ekwu na anakwaghị ekwute okwu Chukwu aka n'ebe a n'ụwa. Ọ sị na fada anyị na-ekwu okwu Chukwu ya nwa nkenke. Chineke mekwere m ebere ka nsonye ka ghara ịlachapụ ya nlachapụ. Ndị na-eze anyị na taịm ọ bụ na 1 hour aga na. Chineke emere anyị ebere n'aha Jizọs. Sọọsọ ofu okwu ka m chọrọ
ka m tụrapụ n'okwuchukwu nke tata. Maka okwuchukwu nke tata o were anya ebe ihe Kristi na-agwa anyị maka ya, maka ọkpụkpọ oku na ịzanya bụ oku. N'ife ọgụ nke mbụ akọrọ anyị ka esi kpọọ onye amụma Elisha ọza n'ozi ọma kwuazi, wee gbarịkwuo ya wa ọkpụkpọ oku na ezi ya nụ na ihe dị n'ime ya. Amagha m na ụlọ amụkwu anyị na-ada ekwebe. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. No turning back, no going. Have you decided to follow Jesus? Have you decided to follow Jesus? Have you decided to follow Jesus? No going back, no turning back. Have you decided maybe go iso Jesu? I have decided. Ana m ekwu onwe m na mụnwa ekpebi m iso gịnịde Jesu. Gịnwa ikpebigo iso Jesu. Ọ ya bụ isiokwu tata, na Jesu na-akpọ anyị ka anyị soro ihe. If you have decided, tata n'ozi ọma Jesu na-asị anyị na-ekwe ihe dị involved n'ime ihe, na-ekwe ihe dị n'ime iso Jesu. Asị na Jesu na-aga ha anya onye anụnwa na-afụ ihe Jesu na-eme, akọ maka Jesu, ọrụ ebe niile Jesu na-alụ. Bịakwute Jesu sị, achọrọ m iso gị ebe ọ na-eme gịnị. Jesu sị ya, did you decide very well? Ikpebikwere ihe ekpebi ọfụma. Ihe makwa onye ị na-achọ iso, makwa ibe ị na-achọ, makwa ihe ị na-achọ ịbanye n'ime ya. Ọsịa, ụmụ nnụnụ nkịta ọhịa nwere ebe ọ na-eme gịnị dị, na ụmụ nnụnụ nke igwe nwere ebe ha na-eme gịnị dị, a na-akpụ zuru ike. Mana onye isi na ị chọkwara iso, n'ihe na-achọ ka ịbanye n'ime ihe adịrọkwụ gịnị dị mfe. Ọsị onye nke ọzọ, so m. Ọsị ya gịnị? Gịnị ka ọ gwara ya? Sobe m. Ọsị ya ka o jeme gịnị dị? Ka o jeme gịnị? Ka o jeme gịnị? Ka o je nie nna ya. Gịnị ka ọ zachigharị ya? Hapụ ndị nwụrụ anwụ ka ha mee gịnị dị, ka ha nie onwe ha. Ọrụ gị bụ mee gịnị? Gaa gbasaba ozi ọma. Onye nke ịtọ, ka jesi ndị nọ n'ụlọ ikwu na ibe gịnị dị, baịbaị nụ. Ọsị ya, oku a bụ akpọ gị ineme anya n'azụ, ịma na ime ha gịnị dị, itosi ha etosi. We have
the comfortable disciples. We have the convenient disciples. And we have the distracted disciples. The comfortable disciples, they are looking for their comfort. If you are na group dị iche iche ma ọ wee ba na ndị na-achị ọchịchị na CWO ma na CWO iche nọ ife Chineke ka ọ na-eme gịnịdị ka ọ na-azọ ịma ha nọ kọmitii akọta emedo gịnịdị. Ifuzi ebe a sị na a na-agwọchakwu ma ọgwụ na a na-emekwu politiks dị iche iche ka e wee wuo onye isi ndị na-ewu onye isi ndị na wuo onye isi ndị ị na-asị ọ Chineke ka a na-asụrụ ihe niile ka a gbara odibo. Ọ kọmitii akọta emedo gịnịdị. The comfortable disciples. The convenient disciples. Ndị mgbe oyi ejidere ya na mma mgbe o ji dapụtara mba onye nwe anyị ọbụ ọkịta ọtọ ruo ka ndị goru megịnị dị nie nna m nnichazie at my comfortable moment I can follow you. The distracted disciples. Itinye aka ka ị kọọ kedu ihe what are you ajụjụ onye ọbụla ga-ajụ onwe anyị emechie kedu n'ebe nke nọ which group kedu ụdị disciple ịbụ kedu ụdị onye iso Jesu ịbụ ọ ndị nke mgbe ọ dị na mma na ihe a ga-erite ọ ndị mgbe o ji wee nwee dị mgbe o ji dabara gị iso na ndị bụ ị na-eme anya n'azụ distracted by worldly things, distracted by family ties and all sorts of distraction. Can you think that Jama say no like Elisha n'ihe ọgụ nke mbụ wee tụrapụ ihe niile bụ ihe o ji enyere ndụ aka his source of living, his means of livelihood. Ọ gbarapụ ya sobe ihe na-akpụ okwu. Ka anyị Chineke bụ onye anyị ụdị amara dị otu a ka mkpebi anyị kpebiri ịbịa so Jesu ka mkpebi anyị kpebiri onwe anyị iso Jesu ka anyị sobe Jesu n'ime mmụọ na eziokwu full total commitment ọnụ ụzọ dị otu a ka anyị ga-esi wee rite elele ya bụ iso Jesu site na Kristi onye nwe anyị. Ka anyị tụgharịa uche nwa obere oge n'okwu Chineke gwara anyị. Ka anyị kwuzie n'ụtọpụta okwu anyị. Ekwe m n'otu Chineke
ekpere nke ndị kwerenụ ka anyị wee n'ofu obi n'ofu mmụọ n'ofu okwe buga Chineke mkpa anyị. maka ndị otu Kristi n'ụwa niile, ka ndị otu Kristi niile mata eziokwu nke Chineke nke ga-eme ha nwere onwe ha. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ịhụnanya n'ụwa niile, ka ụwa niile mata ịhụnanya nke naanị onye nwe anyị Jesu Kristi na-enye. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị ọkụkọ ihe ubi, ka ezigbo ihu igwe wetara ha nnukwu ihe owuwe ubi nke ha ga-eji nyere ndị agụụ na-agụ aka. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ncheta nke inwere onwe nke obodo Amerịka, ka anyị na-echeta na enwerekwa onwe anyị ịbụ isi n'aka Chineke anyị. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị otu ọgbakọ anyị bụ St. Eugene, ka ha na-anabata ndị ọbịa ma na-akasikwa ndị niile nọ n'ihe iru uju obi. Anyị ayọ gị dị nwe n'anyị maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị nke tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara n'obi, manyekwa ha mkpụrụ obi ha ezumike ebere. Anyị ayọ gị dị nwe n'anyị gbakwunyezie ebumnuche aka mkpa gị. ihe ndị a niile ka anyị na-ayọ gị Chukwu ọma, anyị nwere okwe na ị ga-emere anyị karịa ka anyị pụrụ ya ọnụ site na Kristi onye nwe anyị. Amen. Chineke nke igwe, ị na-apụtawa mgbe anyị nọ na nsogbu, anyị bịara n'inye gị ekele. Ekele ọma ka anyị ga-enye, abụ ọma ka anyị ga-abụ, egwu dị mma ka anyị ga-agbara chi anyị, onye mere ka anyị dị ndụ fochie. Ekele ọma ka anyị ga-enye, ọma ka anyị ga-abụ, abadete ka anyị ga-enye gị iji gosi na gị bụ chi. O gbara mmehie ha Chineke, ka anyị keta okeli chikwa ọkwa gị, gị si n'ige ọkwa gị, gị si n'oke mo eze bubele. Anyị nọ n'iru gị ka anyị keta okeli ose ọkwa gị si n'ibura, ọkwa gị si n'ịga abụ mo eze bubele. Anyị nọ n'iru gị anyị keta okeli onye na-eme mma, imela ekele dịrị gị, imela Chineke na-eme mma, eze ekele dịrị gị, ime onye na-agwarịa n'ọnụ ego, imela ekele dịrị gị, imela Chukwu Chineke na-eme mma, imela ekele dịrị gị, ime onye na-abịa ọzọ nara ekele anyị, odogwu imela mma niile dịrị ọha nsọ,
gị o imela Chukwu chikere eme mma odogwu ekene dere gị o ime ya odupụta nye okpere azụ igwe imela ekene dịrị aha nsọ gị o imela o keke oze omemma ekene onye na-eme mma imela o ekene dịrị gị o imela yo nege imela ekene dị na nara ekele Chineke ụmụ gị na-enye gị ekele izuru ka emee ya nara ekele ụmụ gị na-enye gị ekele izuru nna m nara ekele anyị agụ na-eche mba ụmụ gị na-enye gị ekele izuru ka emee ụmụ gị na-enye gị ekele izuru enu ụwa ọ dị mma ọ dị njọ ekwere ewo ma aga m akpaba n'ime Chineke akpaba Yoba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara nụ. O Chineke, ọ bụ site n'ebere gị ka inye anyị ihe ọgba ndụ dị iche iche ka anyị na-enyere gị ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja n'isi anụnwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ
na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile o na-adị nsọ Chineke jike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dịwenụ anyị onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile n'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị Nna ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ na-emenụ nke a na ncheta
anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ, iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịbụ n'ihu gị na-efe gị. Anyị ji ma na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Popu anyị Francis na bishọp na-elekọta dayasis ya n'ụwa na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị so Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Josef dị nsọ ụdị ya na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna Chike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Hallelujah. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Anyị na-arịọ gị ose bụrụ nwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge anyị site n'inye aka ebere gị ga-azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile
nwere nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ na ike n'ọdịdọ ebebe onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Namaka ezi nwanna maka eji azụ nwanne n'anya, eji azụ nwanne n'anya, ezi nwanna maka, ezi nwanna maka eji azụ nwanne n'anya, eji azụ nwanne n'anya. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị na-arịọ gị mee ka aja nke anyị chụnyere gị na oriri nsọ nke anyị natara nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru mgbe ebighị ebi. Anyị na-arịọ nke a site na di nwe anyị Jesu Kristi. Announcement. Otito dịrị Jesu. Anyị nwere obere ọkwa one ma one. Ikusa gwụsịrị tata, wee na-ayọ ka unu tinye ụmụnna anyị ndị niile jere ikusa, ka ndị si steeti dị iche iche ya na ụmụnna anyị ndị nke sikwa n'ebe a wee jebe, ka Chineke nna durufa nata n'udo na ọṅụ na-enwero nsogbu ọbụla n'afọ Jizọs. Tansi group uniform aka nwere ya, onwe ndị chọrọ ya fafụ ledi ịma Ikebodo. Ndị Nigerian Embassy si na Washington fa ga-abịa ebe a nụnwa maka paspọtụ, mana o kwe m ghọta na fada emezi accept application na their website. So ndị nwere isi ọma wee nweta nwuo ohere ka fa gbaa mbọ fụ na fa wetasịrị ikikere niile a chọrọ iji wee process their passport, ka ọ ghara ịbụ oge febere ebe a you be disappointed. And fa ga-anọ ebe a from July 1st to July 3rd. Ndị niile arọfa bụ from 13 years wee gbagobezie akara wee mee baptizim, anwekwanụ need ịdị na-anata olili nsọ. Ohere dịrị ndị na-etu a ka fa kpọtụrụ Maazị Anthony Ikebodo maọbụ Maazị Boni Ezechukwu, ma ọ kpọtụrụkwanụ parish ka a mara ka a ga-esi wenyere fa aka ka fa nwee ike mee baptizim, nwee ike nataba arụ na ọbara Jesu. N'ofu aka nwa ndị NIN ya Nigerian Identity fa ga-anọkwazi ebe a na St. Eugene ma ọnwa Julaị dị na 9. Mana anụkwara m na their application ejukwugo, so ndị niile nwere isi ọma wee nweta nwuo ọnọdụ ka fa gbakwanụ mbọ jekwa na online nweta akwụkwọ niile na ikere niile nke fa chọrọ. Ọ ga-abụ mgbe fa bịara ebe a ife niile ga werere m. Ndị grandma, o nwere onye si na ọ chọrọ fa ma gbasasịa ụka n'ukwu ụdara, ndị grandma niile.
so a chọrọ unu n'ukwu ụdara. Onye isi anyị bụkwazi nna anyị na parish anụnwa bụ Fada Umeobi Jude enwetala ozi na mamụ ya nwụrụ na Naịjirịa mbọsị Tọzdee gara aga. So biko anyị na-ayọ unu mana ka anyị si eme ka unu gbaruo olie zọruo olie tinyekwazi ya n'ekpere ya na ụmụnne na Naịjirịa n'ekpere. Unu mana ka Naịjirịa anyị si wee dị kịta as regards to security. So ka unu tefa n'ekpere biko nụ ka mmemme akwamozu ya niile n'ihe na a ga-eme ka ọ gaa nke ọma ka a ghara inwe nsogbu ọbụla ma ọnụ akụkọ ọjọọ ọbụla na ya. Ofu onye n'ime anyị bụkwazi Reverend Sister, ọ ga-eme ife a na-akpọ final procession. Amarọ mma Sister Faustina Ogochukwu Ilomba, amarọ mma ọ bịara ụka tata, ọ bụrụ na ọ bịara ụka ya kwụrụ ọtọ. So unu afụgonu Sister ọ ga-eme her final procession. This ceremony amara m mmadụ one witness bere before. O tego witness lie. That was, I think, na Holy Trinity. So ọ ga-amagbu onwe ya ma ọ bụrụ na all of us abịa na mbọsị ahụ a ga-eme ya. Ebe ọ ga-abụ bụ na St. Anthony of Padua nke dị na Gardena, anọ ga-abụ na July 2nd, which is Saturday anụnwa na-abịanụ. Etinyekwu the flyer na notice board, so ndị chọọ the full address, you can go to notice board gaa sere foto. A na-ayọkwazi biko nụ ndị nwere ike call off n'ọlụ kafa call off bịa, because it's a ceremony that you would like to witness. And you will first time worshipers here today. Ọ bụrụ na tata bizi na anyị na-ana akụkụ kwụrụ ọtọ. Okay. Daalụ nụ. Thank you. You are welcome. Whenever you are around, please, we will appreciate you come and worship with us. Thank you. Ndị amụrụ n'ọnwa June, enwere ndị amụrụ n'ọnwa June bịara ụka tata, June babies, unu akwụrụ ọtọ. Our June babies. So, can I wish you for happy birthday? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear June babies. Happy birthday to you. Now, can you kenezie Father Kalanyoka?
Father Anthony Ume. Father Anthony Ume, ọ na-agụ akwụkwọ na Poland ka o si wee bịa. So o juru anyị afọ ka o si wee nọnyere anyị wee kara anyị ụka nyekwazi unu afụgo n'ozi ọma nke o nyere anyị na ọ pụrụ iche. So Father Anthony, thank you. Kịtazi anyị na-ekenezi mmadụ niile bịara ụka tata wee na-ayọ ka onye nwe anyị nọnyere unu oge niile na-edukwazi unu ma ọ pụ na mbata unu n'afa Jizọs. N'iji wee lachaa ya ọnụ na nkọwa nke ọkọwa mụnwa, Father Anthony Ume, onye ụmụọna na-Agụata local government, Ekwulọbịa diocese. Ekwulọbịa diocese. So na-agụ akwụkwọ na Poland, like he said. Ebe afọ ka nsi wee bịa ịnọnyere nwanne m nwaanyị bi na California ebe a. So enwere m afọ oju na-ekene fada na-ebelekwara ya n'ọnwụ nne ya maka inye m ohere dị otu a ka mụ na ụnụ nọrịkọrịa mekọrịta ka ụmụnne na ụmụnne wee na-asị na ọ ga-adịrị ụnụ niile mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabanụ misa gwụsịgo. Ihe Chineke mere anyị o, ma ịkọwa ya ma ọ dịrọ nkọcha, ka mkpụrụ obi anyị kene Jizọs nwa nke Chukwu. Haleluya, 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 haleluya. Aha dịrị na ịdị ụtọ na ntị onye kwere. Haleluya, haleluya. Ka anyị tobe dị nwe Kristi, ọkaka nwa nke Chukwu. Ka anyị kele dị nwe Kristi, ọkaka nwa nke Chukwu. Jizọs wụsara ọbara ya n'elu obe ka ọ wụsara ya. Ọ nwụrụ n'ihi nke mụ na gị, nwa nke Chukwu. Oh haleluya.